Ka ife ị ga-ala. Ife ọbụla a na-ala ala. Nye m ihe ọbụla ka nla. Ee. Mmanụ na mmanya. Bịa chere. Ele ihe njisi gị nye m ihe m ga-ala. You didn't give me anything. Ele gwa ihe ga-eji were spy. Nye nwaanyị Anambra. Nye m spy. Chelo. Magi. Ọkwa mmụọ jụrụ gị kedu ife ị ga-ala. Isi m na ị ga-ala ife abụ na ife a na-ala ala. Enyezi ya ife ị ga-ala ọ gị ka ị na-emelụ mkpọtụ. Amakwana m sị a na-agburu ohu ihe ke ohu spy. Pa ị gaghị n'aka nna gị o nwere nga m tere mmanya ọnụ maka chukwu ka m na-aṅụ mmanya ka mmụọ. Nshiagụrụ ohu. Ahụrụ spy ya ama aṅụ ya ṅụcha aga m spy oyu. Ngwa bịanụ ka iwelu. Ịmarala n'uwe. Ịma mmanya ọzọ echeela iwelụla mmanya. Hem ga-ala o spy. Ụmụnne m n'ime otu compound. Ihe m chọrọ ịgwa unu mana ihe a anyị na-emebe kwa afọ. Ọ bụrụ taa ka anyị bidoro. Every end of the year anyị niile bi na ya ada ga-agbakọta kelee Chineke maka ndụ o nyere anyị. E nwere ya dị ọ ga-abụrụ a ga-ebupụ ozu atọ ebupụ anọ ụmụ agbọghọbịa ga na-anwụ ndị nwoke a na-anwụ ọ bụrụkwasị enwedị ihe ọjọọ na-eme na ya dị na o mekwa eme mana n'ime ihe ọjọọ ahụ niile Chineke na-edenwe anyị ndụ. So biko na ihe anyị ka abalị a ka anyị kelee Chineke ụnụ hụrụ ego a mmanya nọ ihe anyị tụkọtara mgbe a tụta ego mgbe ụfọdụ na-ele anya ndị ga-alụ ụlọ ndị ga-azụ ụlọ zụchara wee ama m na wig hotel nọcha n'ime ụlọ na kọmpand onye ọbụla zụọ wig ndị ụzọ pushọp ndị ụzọ nta ndị kụrụ ihe ekuru hụ n'anya ya na-egbu nwa nwenwe ma mgbe ekwuru ego a ga-atụ eji eme end of the year onye ọbụla na-eme sọkọm aka na-ala ọ n'azụ mana ekele dịrị Chineke n'ime ihe niile anyị gbakọta zụta ihe a nga ọbụla o rurugo ga-ewe ya n'ime so echi niile anyị ga-eme nwoke si tapasị otu mmiri alakara n'ezi nwa mara mma elemukwu egbu egbu ịmaghị emenụ achọrọ m ịga azọ mmanya nke a na-ele 85 ka nke na-enwe alcohol ịghọtago mana mmiri wee na-ezo wee ghọtazie gị mọt ka ị ṅụọ ịghọtago ife so ngwa ife ndị a na-ere 2 million ọsụsọ ndị 85,000 nke ifuru ọgwanị gịnị ọgịnị what is it biko bịakwala m nso biko maka na iwezipụta onye asị Timothy si wọchụ nwaanyị na onye bịa hụ ndo izipụta onye asị zuru gị ahụ asị ka gị na-esi usi mụa in fact you have a certificate in line ịnwa m gbọchiwa bekee ebe mụnwa ka ilechara anya mụnwa bụ Sandra ka ilechara anya sị m na ịbụ landlord I can't understand you. Iwe sị m na inwe ụlọ elu nwe ụlọ ala nwee che ụgbọelu ụgbọala filling station ihe niile no it's real na ihe ọ na-emedikwa gị ana m atụ asị o ya otu ịdị na iwu nnọọ ezigbote ọchụ nwaanyị ehumanizer no I don't do that ashawo nwoke ohi iwu ana m emeta hey power of realization o realize ọla nga ọnụ nwoke ilechara anya chenyi ga-asali m ishikwa nne mụa ekele dịrị Chukwu na anụchala m ihe niile gbasara gị taa no stop this a common tenant iwe common tenant n'ụlọ a maka na iwe common tenant ihe ọ na-emedụkwa gị kọntena isi na-eji gba dịtala ihe nri ime ihe a na-eme gị n'anya listen anwakwala anwa kpọm n'ekwentị ọzọ na dị nakwa don't you ever call my line again cash ọgịnị you disgust me ọlala akọpụ ishele nah man elu ọrụ m ihe elu ya kụrụ m ọrụ a elu onye mere m ihe a ya ka ire ile ihe m akara ire ọ ga-ele asị okenye ha mmiri nna anyị nwehịkwa ụrụ hachichara na lekwa otu ihu gori nwoke ọka njele ebe ighela asị okenye ha mmiri on between 2 seconds lekwete m si ele go Imo aba ndị mmụọ fọrịkwa gị na-asị m na gị hụ na ihe nna gị hụrụ ihe ọ bụ nna gị ahụsiela anya nna m gị ahụsiela anya
Ihe na-eme ihe na-adị eme gị maka Chineke lele ngote amaka mgbe esi anyị na gị bi nga amadị m sọ anyị na ụmụ agbara bi gị na-ekele m landlordship biko lee patrol ị ga-agba na diesel ka olive oil ị ga-agba n'ime groundnut oil eletosiri gbasara m mba na ebe a hiding m ya bụ hide aside enwere m 20 million ndị kidnapper go kidnap m this month ago 200 million 1.8 million ihe eji gbapụta m unu na-ege ihe mkwuge anyị na-erekọd ihe ikwuge Ojasimire foundation nkwozigbo wee tiri ote pụọ mmiri na-ezo n'igwe wụ ọ na-ezo na nkịtị ya dobe ihe ele akara m hụ ọkọta njele 20 naira ego shi nyere lekwesị ịma kpughere n'ime toilet kakwa ga-akwụ ụgwọ ọgụ ma ị ga-akwa ị ga-eji ị nwere manshọn ị nwere steeti ị ga-azụrụ ya moto otu ihe ụkwụ ka ị na-agba kamgbe ị batara na ya adị na ichenjili bedie toilet roll nkịtị gị dastali ji nye ọchị anyị gwaga ada nne gị ọwa ada nne ele ahụ ya Clementina ketụrụ nne nwa onye anyị gwaga okorobịa na-enweghị shem anụ ọja ihe m ga-eme ụnụ na ya ada ama akụrụ gị ọrụ akụkọ gị nwoke otlekwe ịzụcha ihe niile ya nwee petrol station nwee nta nwee imo mekwa half bottle of malt nwa ikpede motu mkpọrọ ị nwere mmanya na-ere 80 million inwe ka na-eme nlegote gị na-eghe kagaga yiri akpa akị pụtawa nwatakịrị mara anụ n'ushi gị Imo ama akụrụ gị ọrụ ị ga-ahụ ihe amemegwuru ya ị ga-ahụ amemegwuru ya nakata nọ gị kọrọ onye gbagọrọ ụkwụ ọrụ ndị na-asa Spiderman chụ nwaanyị which kind of talk with that one ekwesị ọkpọrọ gị ọkụ nwaanyị anya ndo iwudu Spiderman ndị nwa ụfọdụ aga lekịta akọmọdụ maka Chineke gị mege kwa ahụ ụjọ kwa ahụ ọzọ nwere kalọdụ dizel m bigbuo ogo bigbuo onye nsọpụ m n'ọnụ a na-eme agbachitere gị gị na akalaba nta azụ ekwe ebe o lewere anya zombi n'ote m ọtọ na ịṅụ pụta ihe biko onwe gị pilalụ aka gị rie ngwa ngwa nne m imezikwalawa ebe ngwa lelenụ ndị galọn na-abụrụ aha straịkị ị ga-agba galọn dizel ị ga-agba ịga n'ime patrol ekwensu nwoke na-enwedị lampụ mkparaka nkịtị onwedị ya agaghị ikot mpata ewerele m ihe ị ga-abịa wụ flọsh asị nyere na latrin maka chịkwa anyị ga-eji mbibi egbigbu m bebi m ngwa ịpụ ijekwele m ọnọdụ narị dịkwa mma ka Chineke imego gị n'oge ịbịakwa abịa